Ekene ọma na ụmụnne m, mgbede ọma nọ, ekene ọma nọ. Ama m na arụ dịsị anyị niile mma tata. Anụ m ekenekwa, ejikwanụ m n'aka na n'ọnụ mmiri okwu m na-apụta ọfụma. Onye na-ebe akwa? Onye tilu nwa na-ebe akwa? Odedigbo tilu nwa na-ebe akwa, weta ụzịza, weta ọyọ, weta amara ngololo ofe ka ụmụ nnụnụ lacha aka. Nne m, nna m, ị na-ebe akwa gị na-eti makwa na mbebe ka o si dị m tata. Ee, ịbụ na ị ga-arapụ ebe ị nọ gbala ọsọ bịa ebe a kịta ịmalụ. Anyị ga-abakwanụ, anyị ga-aba ndọrọ ndọrọ ibe akwa. Ifro na onu agụsigo, ifro na onu agụsigo m. Ee, ifro na onu agụsigo m tata. Mgbeluge anya kpuchie anya na ndị ụwa si na ndị Igbo si na amado ụwa George. Ewelugo m ugegbe anya, ewelugo m ugegbe anya dachie anya. Amado ụwa George nke bụ akpịlị agụsigo m ya na fichaa anya mmiri, fichaa anya mmiri, debe debe n'ụwa bụ ndidi, maka etu ọ dị ka ọ dị m. O nwanne m, etu ọ dị ka ọ dị m. Ama m na unu dịsị mma ụmụnne m, ndị Igbo nke m, ndị bụ mkpụrụ obi m na ndị bụ anụ arụ m. Ngozi Chukwuka na-ekenekwa unu tata. Ndị Igbo si na kama anụ anyị agbanarị anyị, anyị egbubelie ọdụ ọdụ ka anyị bịa egbubelie taa. Maka gịnị? Onye kwelụ nkwa ga-emezu nkwa ọ kwelụ. Ya bụ, ma ọ bụrụ ma onu a na-agụ m, ma onu ada agụ m, ma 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 anya mmiri si m n'anya adapụ, ma ọrasị ka oloma ka ọrasị ka mango. Anyị apụta tata kwue ka o si dị ka ụwa wee na-aga n'iru, maka na ofu ụgbọ bụ anyị niile. Ana m ekenekwa unu n'ọnọdụ ọbụla onye ọbụla fụlụ onwe ya tata, n'ọnọdụ ọbụla onye ọbụla fụlụ iji tata, n'ọnọdụ ọbụla anyị fụlụ onwe anyị. Anyị abịago, ụwa bụ na anyị abịago, anyị anyị agbabaro n'afọ nne anyị ọzọ. Ekene dịla unu. Tata bụ ụbọchị 18, bụrụkwa n'afọ n'ime ọnwa alọmchi nke anyị nọ n'ime. Tata bụ ngwụsị ọnwa alọmchi. Ka anyị kenekwa na ọnwa alọmchi, kenekwa unu bụ ụmụ Igbo nke m, kenekwa mmụọ nọ unu n'ime, sịlụ na oge elugo. Anyị bụ ụmụ ga-achọba ifegbulu nna anyị, ga-achọba ọdịnala anyị, ga-achọba ịmata ọnwa anyị, maka na anyị amụtasigo akụkọ ndị ọzọ niile, ma akụkọ nke anyị bụ nke anyị na-amarọ. Ekene dịkwala unu. Ana m ekenekwa ndị ichie na ndị ọkpụ n'ebe dị iche iche. Ana m ekenekwa n'ala Igbo. Ana m ekene ndị dịka Chukwuka Dibịa Nwafọ. Ana m ekenekwanụ ndị dịka Dr. Osuagwu. Ana m ekene ndị oke mmanwụ, ndị oke mmanwụ dị iche niile dị n'ala Igbo. Mana nke ka nke wele ekene wee nye anyị nwa bụ ụmụ Igbo, maka na anyị nwa bụ ndị si ka anyị chọbakwa ọnụ nke anyị, maka na otego onye si n'elu ọ na-agwa anyị, onye si n'anị ọ na-agwa anyị. Anyị wee sị mba, ka anyị banye ka anyị chọta nke anyị. Ekene dịla unu tata ka afọ. Ama m na afọ agwụgo, maka na azụsigo afịa bụkụọ ngwa afịa, mana ama m na ikuku afọ ya eme na ọtụtụ n'ime anyị ka fụlụ ume ndụ tata. Etu o si na-adị, ikuku ọjọọ kuchaa, ikuku ọma abịakwa. Ya bụ na onwero ka ọnọdụ niile anyị nọ na ya nke na-eme anyị ji baa akwa tata, onwero ka ọ dịla etu agaba. Izu gara aga nwere ike bụ na ọmalụ mma taa, izu nke a nwere ike bụ na ọ marụrọ ka izu nke na-abịanụ. Mana gịnị ife anyị ma bụ na ama ka ulukpu abịa n'enu, ọ dị anọ ulukpu gacha iwulili bụ na ọ ya agafe anwụ ekekwa. Nnọọ na ụmụnne, nke anyị gaba n'iru na-atụfula oge. Tata bụkwanụ 20 day 20 Monday 20 n'ọnwa bekee, ọnwa Ọgọst. Maka na anyị na-atụne ụwa nke anyị, na-atụ n'ụwa nke enyere anyị enye. Maka na ụwa nke afọ abụrụ ụwa nke anyị. Ụwa nke enyere anyị enye bụ ụwa nke enyere anyị enye. Anọ nke a ka anyị ma, ka anyị na-enenekwanụ fa na-abụ wee na-aga, maka anyị bụzi ndị kpu okpu na-abụ, anyị bụzi ndị nwere ụwa na-abụ. Mana anyị kwue nke anyị, anyị kwukwa nke ndị ọzọ ka ọ wee kwa anyị ghọta. Deme na ụmụnne m, tata ozi eji bịa bụ ịlọchi na ịlụ ụwa. Ozi eji bịa bụ ịlọchi, ịlụ ụwa na akụkọ ụgha. Maka na anyị aghọtago na ịlọchi na ịlụ ụwa na fa na-abụ bụ ife dị gbalụ mkpe na akụkọ ụgha. Ife anyị ji na-akọ ife ndị a niile bụ ka anyị wee nwee ike ghọta ọnọdụ anyị nọ ya n'ụwa. Ozi anyị n'ịlọchi a ka anyị sigo wee ghọta n'ụwa ndị Igbo dị iche n'ụwa nwa bekee n'ụwa ndị ọzọ. Ụwa ndị ọzọ dịkwa mma, mana nke anyị bụ nke anyị. Maka mama nrapụ nne m kpọba nne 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 onye ọbụla ma ebe o si wee pụta wee bịa. Anyị ma nke bụ nke anyị. Ụwa nke anyị nwere akụkọ nke, ụwa nwa bekee nwere akụkọ nke. Anyị nwere ọgụ arọ, anyị nwere ọgụ arọ nke nke nwa bekee na-akpọ kalenda. N'ime ọnwa a ka anyị si ghọta na ọgụ arọ anyị bụ ụgbọ nke bụ anyị aga site etu okike si aga njem na-atụgharị. Ya kpatara na ọgụ arọ ndị Igbo bụ n'ọnwa ka o si wee pụta n'anyanwụ. Maka gịnị? Na ọ na-eru eru, ọ bụ ụgbọ, ọ kwụrụ ofu ebe. Otu a ka ụwa nwa bekee dị iche. Nwa bekee kpọrọ nke kalenda. Nwa bekee wepụta kalenda maka na ọ na-enyere ya aka iji wee mee ka ndị mmadụ malụ ụbọchị fa ga-aka agba wee jee ọlụ ọlụ oyibo akwụ afọ ụgwọ, maka na fa ji mmadụ gbalụ oru n'ụwa. Ife nwa bekee mepụta kalenda bụ afa mmadụ ka o tinyesịrị, afa ndị ọchịchị fa dị iche iche ka fa tinyesịrị. Mana na ndụ anyị bụ ndị Igbo, mmadụ abụrụ mmadụ bụ Chukwu, ma mmadụ abụrụ Chukwu. Okike nwere afa nke ya. Odogo anyị ya nkịta na anyị na-ekwu maka ọgụ arọ ndị Igbo. Ọgụ arọ anyị abụrụ sọsọ ka anyị wee jee olu oyibo, ka anyị wee kaa agba, ka anyị wee nweta ego, ma ka anyị wee bụrụ ndị eji gbala oru. Ọgụ arọ anyị bụ iji wee tọsa ụwa, iji kọwa ụwa, iji zika anyị, iji gwa anyị ụbọchị ọbụla ebe anyị nọ. Dịka tata na ikuku tata bụ ikuku afọ. Gịnị bụ afọ? Na ife ụwa ji, ife okike jikọ ụwa bụ eke ọkụ, oye mmiri, afọ bụ anị, denu nkwọ bụ ikuku. Tata bụ ụbọchị nke anị. Nke a bụ ife tata na-akọwala anyị n'ime ọnwa alọmchi, bụkwanụ ọnwa ịlụ ụwa. Ekene ọma nọ. Nke a bụ ife anyị ga-aghọta ka ọ wee kwa anyị na-aghọta na Igbo, anya Igbo ji afụ ụwa dị iche n'anya nwa bekee ji afụ ụwa. Ife niile Igbo melụ bụ iji kọwaa okike, iji mee ka ndụ anyị nọ n'ime dịla anyị mfe, iji zikọ, iji nyere anyị aka bụ ụmụ okike ka anyị na-ejefu n'ụzọ. Maka na fa si n'ụwa bụ njem, ka fa wee mee ka anyị na-ejefu n'ụzọ, ka anyị malụ ife ọ bụ aka anyị bịa n'ụwa imenụ, ka anyị na-esokwa na-etu a ka ọ wee dịla anyị mfe, ka ọ wee dịla anyị mma. Ya bụ na ịghọta bụ ime ka ndụ anyị kpakọọ ọnụ. Ịghọta bụ ime ka anyị malụ ka ọtụtụ nsogbu niile anyị na-enwe, ọtụtụ mkpakasị arụ anyị na-enwe, ịghọta bụ ime ka ụwa dịla anyị mfe. Ekene ngwụsị ọnwa alọmchi ụmụnne m. Gịnị ka anyị ji kpọọ ọnya ọnwa alọmchi? Gịnị ka eji kpọọ ọnya ọnwa alọmchi? Gịnị kpata na ọ bụrụ ọnwa alọmọka ma ọ bụ ọnwa gịnị ka o ji bụrụ ịlọchi? Gịnị kpata fa ji kpụ ya chi? Ndị Igbo kpọlịa chi maka gịnị? Na chi bụ ife nyere ụwa. Ọchị na anyị ụwa. Ụwa mụ nwa bụ ụwa mụ na chi m, ụwa gị nwa bụ ụwa gị na chi gị. Chi bụ ụzọ tupu anyị pụta ụwa. Ya bụ na chi chi bụ ife kpodola anụ arụ, anụ arụ bụ ife kwuchi chi. Ochi na-abịa ụwa, ochi na-ala ụwa, ochi na-aga njem ụwa. Ọ ya kpatalụ na ọgụ arụ anyị, ọgụ arụ anyị ị nwere ike ịkpụ ya ụgbọ ndụ, ụgbọ ndụ ndị, maka na ọ bụ ụgbọ na-aga aga, ụgbọ ndụ eji ebi, maka na nyanwa na ọnwụ ya ebuchi o bughi aga. Mụ na anyị nọ n'ime anyị fụrụ onwe anyị. Ya na nke a bụ ọnwa anyị ji elota etu chi si bịa n'ụwa wee nye anyị ọkpụkpụ, nye anyị anụ arụ, anụ arụ na ọkpụkpụ nke mechi ya bụ chi, nye anyị okwu ọnụ anyị wee sị na anyị bụ mma ndụ, na anyị bụ ndị nke Igbo. Ya bụ na alọmchi bụ maka gịnị? Na ọ bụ chi na-alọ, ọ bụ chi na-alọ, ọ bụ chi na-anata, ọ bụ chi na-abịa, ọ bụ chi na-abịa. Chi chi na nyere onwe ya arụ ebe nyanwa ga-anọ wee pụta ụwa ka e wee fụọ anya, maka ọ bụrụ na ọ nwere arụ ịma mfụ anya. Ya ka ndị Igbo ji wee kpọọ ya ọnwa alọmchi. Ọchị ka ị ga-elota malụ na ọchị bịalụ. Gịnịkwanụ ka fa na gịnị ka eji ekwu maka ụwa? Ọnwa alọmchi, ọnwa ịlụ ụwa. Gịnị ka chi na-abịala ụwa? Gịnị ka ọ na-alọla ụwa? Maka na ụwa etu ndị Igbo si fụ bụ okpukpu okpukpu, okpukpu okpukpu. Ụwa abụrụ ofu, ọbịa nke a na nke a na nke a na nke a na nke a, okpukpu okpukpu. Mana Igbo gwala anyị na okpukpu one ka mma n'ụwa bụ ụwa asaa. Ụwa m ụwa asaa, ụwa gị ụwa asaa, ụwa anyị ụwa asaa. Maka gịnị? Na ụwa asaa bụ mgbe okpukpu ndị a niile bụ mgbe, maka mmụọ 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 na-akakwa aka, mmụọ na-etozukwa etozu. Dịka etu m si akọwa, a na-eme emume n'ala Igbo, o nwere mmụọ dị iche iche a na-eme. Enwere mmụọ ụmụaka, enwere mmụọ ụmụaka, enwere mmụọ okolobịa, enwere mmụọ ndị okenye. Ọtụtụ mmụọ ndị okenye, mmụọ okolobịa adị esie. Ọtụtụ mmụọ okolobịa, mmụọ ụmụaka adị esie. Ka nzikọkwu na etu o si dị mgbe anyị pelu mpe. Mgbe m pelu mpe m bụ obele nwa nọ n'elementịrị skuul, o nwere mmụọ, o nwere emume a ga-aba a na-eme, mmụọ ụmụaka na-apụta. Ụmụaka bụ ụmụaka ndị kpusilu anị, ndị a na-akpọ ụmụ amaka ekwu. Ụmụaka ụmụaka apụta, fa na-adị aghịlịgha, fa na-adị aghịlịgha. Mgbe ụfọdụ fa eje zoo n'ọfịa, fa zoo n'ọfịa, fa na fa zoo n'ọfịa, fa na ọfịa abụla ofu. Mmụọ ụmụaka apụta, fa zoo n'ọfịa, fa na ọfịa abụla ofu. Anyị bụ ụmụaka ndị otu fa, anyị na fa anyị na-etozi, anyị chụsizie mmiri ma ọ jesịa nkụ ma ọ pụsị ọlịla ịfụ enyi nwaanyị. Mmụọ esi n'ọfịa wata, ọ chụba anyị bụ mmụọ ka ọ pịa anyị. Ị na-agba mmụọ a na-achụ ọkwọ nganga mmụọ, nganga ọkwọ nganga mmụọ. Ọ bụzilu n'ime ka nganga mmụọ n'ụwa na-achụ, ọ bụzili na ọ nwere nnukwu mmụọ nke na round pụtazịa. Ee, ịfụzi nganga mmụọ na-achụ ka nyanwa na-elikwazi mbọ mbọ. Ịfụzi nganga mmụọ na-achụ ka nyanwa bụ nganga mmụọ na-elikwazi mbọ mbọ. Maka gịnị? Na o nwere mmụọ kalịnya nke pụtazi ịnụ ana ife a mmụọ nganga mmụọ na-achụ ka ọ pịa anyị. Ee, nnukwu mmụọ nke ka ya pụtazịa. Mgbe ụfọdụ ọrụ apịa dị ya mkpala mkpọ ka ọ na-eji ekelisie isi. Ife ndị a niile bụ ife Igbo na-eme iji kọwa ụwa. Den ịbịa na mmụọ ndị ichie, ịbịa na mmụọ ndị ichie, nnukwu mmụọ na ebe m si bịa, ọtụtụ nnukwu mmụọ na-abụ ife dị ka ụdọ, akataka, ozukamkpọ, okwo mma, mmụọ dị etu a. Mana mmụọ ndị ichie pụta, ee, Ma akata aka ma okwu mma ma ọzụka mkpọ fa niile apụa. Maka gịnị? Na mmụọ ndị okenye bụ mmụọ ndị okenye, sọ ndị agadi agadi na-esie ebubie na-adị egwu. Etu a ka Igbo ji na-akọwala anyị ife m na-akọwa kịta, maka na omume ife niile Igbo na-eme bụ okike ka fa na-akọwala ụmụfa, mana ụmụfa aghọtarozi. Onye akpatalụ o ji dị mkpa na ya ama nrapụ ọdịnala, na ya ama nrapụ omenala, maka na ife nwa bekee chọrọ bụ ka anyị lofuo ife ndị a niile, ka nwa bekee wee sị na ọnya mere ụwa etu o si dị, dịka anyị si na-akọwa. Ọtụtụ ife niile anyị fụ n'ụwa tata, ma ụgbọ enu, ma ụgbọ anị, ma ụgbọ mmiri, ma ụlọ ebi n'ime, ma akwa eyi na-arụ, abụrụ nwa bekee wepụtara ya. Mana nwa bekee welugo ife ndị a dee n'akwụkwọ si na ọnyanwa, maka na anyị bụ ndị na-eme nke anyị eme, anyị na-eme nke anyị eme, anyị edere ya n'akwụkwọ. Ife kpata m ji pụta na-akọwa ife gbasara Igbo bụ maka na ama m echiche nwa bekee. Ndị dị ka m makwa echiche nwa bekee. Echiche nwa bekee bụ na nwa bekee afụgo n'ọsọsọ Igbo bụ ndị ka ndị gboo, ndị dị ndụ, ndị ka dị ndụ, ka na-eme emume okike. Ọ bụrụ na asị anyị kwụsị ime emume okike, ụmụ anyị echi onwero ka ekweta na ọ nwere ife ndị ojii wepụtalụ. Onwero ka onwero bekee ga-eji akwụkwọ na ụgha wepụ ife niile ojii kepụtalụ n'ụwa. Onwero ka ekweta na ọ nwere ife anyị dị nwa ya chachali, maka na ịmalụ onye mmanụ, onye ma ebe esi wee nie ozu bụ onye ma isi anya bụ onye bụ ozu obido n'isi, mana onye na-amarọ jee obido n'ọkpa. Ọ dị mma ka anyị na-awepụta ife ndị a niile. Ọ dị mma ka anyị na-elofu na mmemme ndị a niile, maka na ọnyanwa bụ ejesia n'ọgwụ. Ọ ife emele ma ọ bụrụ ife edere ede, maka na onye na-asị na ọnyanwa melụ, ọ sị na ọnyanwa melụ ya zikozie anyị etu o si eme ya na ntọnala ya. Onye ka anyị ji wepụta oge na-akọwasị ife ndị a, ma anyị anọ n'ụda, ma anyị na-ebe akwa, ma onu agụla anyị, ma obi agbawala anyị, ife ọbụla ọ bụ a na-eme, ma anyị agalụ njem, ma ụlọ a na-atụ anyị, ka anyị bịa na-ewepụta ife ndị a. Maka gịnị? Na ọ ga-akwụrụ eche mmadụ, maka anyị amara echi, ka anyị wepụtasịa ya ọsịsọ. So na ife etu anyị si na-akọwa mmụọ ịlọ ụwa bụ maka na ochi bụ ife nyere anyị ụwa. Mmadụ adịrọ ndụ ma ọ bụ na chi anọrọ ya n'ime ya, ka o ji bụrụ ịlọchi bụ ịlọ ụwa. Ịlọ ụwa gịnị ka o ji bụrụ ịlọ ụwa? Maka na ịlọ ụwa na-ezikọ gị nọ njem ka ọ bụ, ọ bụ njem. Ọ dị okpukpu okpukpu. Igbo sila anyị na ọ dị mma ka ọ bụrụ okpukpu isaa, ka anya bụ mmụọ wee kaa, ka anya bụ mmụọ wee mala ife, ka anya bụ mmụọ wee mụta ife, dịka nha nha mmụọ ụmụaka. Mmụọ bịa ụwa na mbụ, mmụọ nke nyọrọ ụwa na mbụ, mbụ mmụọ nyọrọ ụwa, ọ ka bụ obele mmụọ, ọ ka bụ obele mmụọ. Mbụ mmụọ nyọrọ ụwa, ọ ka bụ obele mmụọ. Ọ obele mmụọ n'ụwa, mmụọ na-akara wee katasị, mmụọ na-akara malife. Ọnya bụ emume afọ anyị na-eme na mmụọ ụmụaka ndị kpusiri anị ọfụ, ndị matasị mmụọ ọfụ. Ọ bụrụ na anyị medebe emume kpula ikpu anị, ọ bụrụ na anyị medebe emume ịmata mmụọ, anyị ama nwe ike ịkọwa ife nụwa m na-ekwu. Mana ife a m na-ekwu, na-ekwu ntụziaka n'ife anyị na-eme n'emume, nwanne m ịghọta maka na ọ ga-aba ya na mmụọ elota n'ezie n'ezie na mmụọ a na-eme n'ala Igbo dị n'iche n'iche. Mgbe mmụọ m bịara ụwa mbụ, mgbe mmụọ gị bịara ụwa mbụ, ọ bụrụ mbụ ka ọ bịara, ọ ka bụ mmụọ ụmụaka. Maka gịnị? Na okike si na ya ji anyị, na ya ji anụ arụ Wee nyawa onwe ya nyesịa anyị mmụọ n'ofu n'ofu, nye anyị chi n'ofu n'ofu, ka anyị bịa n'ụwa ka anyanwa wee wele anyị wee mụta ife dị n'ụwa. Maka na na mmụọ na ife ọ na-eme na mmụọ na ife ọ na-afụ na mmụọ dị iche. Mana ọ bụ na ọ nọrọ n'akpụkpọ arụ, ọ bụ na ọnwa akpụkpọ arụ nọrọ n'ụwa, ife ọ na-ama dịkwa iche. Ya bụ na ọ bịa na mbụ, ifenya ife ọma na mbụ dị iche. Onye bido zụba afịa taa ma nwaanyị n'ụdị taa ka ndị Igbo si ekwu na onye bidola onye ụzọ sibe ite na-ekwu ya enwe mkpọmkpọ agha. Ya bụ na mmụọ nke bịalụ mbụ dịka nwaanyị nke sibeli ite ọfụ, mkpọmkpọ agha ya karịrị nne, nghọta ya karịrị nne. Ife ọfụlụ n'ụwa, ife ọfụlụ n'ụwa ga-ebe na nke mbụ ọ bịalụ. Mana mmụọ achighata ọzọ okpukpu ịbụa, okpukpu ịbụọ na-abịa, o welu nghọta nke o jikwa wee bịa na mbụ, wee fụkwa anya nke okpukpu nke ọ nọ n'ime, wee nwekwa nghọta nke okpukpu ịbụa wee tụkwasị na mbụ. Ifugie na okpukpu a na-erigo nne. Mgbe ọ ga-eji bịa na nke ịtọ, okpukpu nghọta ya na-ebu ibu na-eto. Ya ka Igbo ji wee gwa ya na mmụọ ga na na ọ ga na-anaghachi, na ọ ga na-abịa olie isaa, mmụọ lie isaa, ịlọ ụwa anyị lụọ isaa. Mgbe afọ ka anyị kwesịrị ịkwụsịnụ, mana anyị ga na-abịa ka akọ na uche wee na-amụta ife. Maka na ife niile mụ na gị na-afụ na ụwa, ọ mmụọ mepụtara ya. Ife niile mụ na gị fụrụ n'ụwa bụ mmụọ mepụtara ya. Asụsụ a m na-asụ kịta iji ghọta ife m na-ekwu bụ mmụọ mepụtara ya. Ikuku mụ na nna eku gị nwa na-eku anyị wee dị ndụ bụ mmụọ mepụtara ya. Ọtụtụ ife ka mmadụ mepụtalụ. Mmadụ ga-ebinwu ndụ ma ọ bụ na o jiro ife mmadụ ibie mepụtalụ. Ọ bụ na m ejiro fon a na-ekwu okwu, aka m ga-adị ndụ. Ọ bụ na m ebiro n'inu ime ụlọ m nọ ya kịta, aka m ga-adị ndụ. Ife ndị a bụ ife mmadụ mepụtalụ. Mana ife mmụọ ji aka ya mepụta bụ ife mmadụ ma na-adịnwu ndụ ma ewepụ. Mmụọ mepụtalụ ikuku, mụ na aga ama ndịnwu ndụ ma ọ bụ na ikuku adịrọ. Mmụọ mepụtalụ anị, mepụta mmiri, mụ na aga ama ndịnwu ndụ ma ọ bụ na ife ndị a na-aba adịrọ. Ya kpata eji si na mmụọ ma mmụọ ka mmụọ ka mmụọ wee welu chi wee nye mụ na gị ka anyị wee pụta ka ọ wee mara ife. Na ya bụ mmụọ na-abịa ụwa, ọ na-aka arụ etu ọ dịkwa na mmadụ. Na nwa dị arọ na-abụ na nwa dị arọ 5, ọ nara ọlụ ya na onye tozugolo etozu lue 90 years, dị 100 years. Nke a bụ ife nwa bekee na-akpọ experience. Ya bụ na mmụọ bịagolu mbụ, ọ nara ọlụ ya na mmụọ nke bịala okpukpu 6, nke bịala okpukpu 6 aghọta ọfụgo ife karịa nke bịalụ mbụ. Ya ka ndị Igbo si jisi na mmụọ anyị kwesịrị ili asaa, maka na etu a ka okike sikwa wee debie. Nụ nrugharị ụwa na-erugharị, ụwa na-erugharị arọ 7 ọbụla ụwa erugharịa, arọ 7 ọbụla ụwa erugharịa, arọ 7 ọbụla ụwa erugharịa. Ndị nwa bekee meziri nke fa na-akpọ sayensị, ya bụ sayensị, wee sị na etu a ka ọ dịkwa seelụ dịkwa gị n'arụ. Arọ 7 ọbụla ọ gbanwee, arọ 7 ọbụla ụwa erugharịa. Ama ka ife adịle njọ n'ebe ị nọ, arọ 7 ọbụla iwu bụ n'oge erugharị. Ama ka ife adịle mma ebe ị nọ, arọ 7 ọbụla iwu bụ n'oge erugharị. Ụwa na-erugharị arọ 7. Ya etu a ka ndị Igbo si ghọta na ịlọ ụwa na mmụọ anyị ga-alọ ugbo 7, na mgbe ọ ga-ejilu nke 7 na ọ chawago bụlụ ife ọ kwesịrị ịbụnụ. Kedu ka ife ndị a niile m kọwaa ga-esi wee kwe omume? Etu ọ ga-esikwa omume bụ iwepụta ife dị ka ife ndị Igbo kpọrọ omenala Igbo. Omenala Igbo maka na nne ewu na-ata agbara, nne ya nwa ya eneli ya anya na-ata. Ọ bụrụ na nne ewu atara agbara, nwa ya ama mma akwụkwọ nke ọ ga-ata na akwụkwọ nke ọma na-ata. Omenala Igbo bụ nyanwa na-enye aka. Omenala Igbo bụ nyanwa na-enye aka ka anyị nwa bụ mmadụ ka e wee kpụọ agwa anyị, ka agwa anyị wee ka e wee kpụọ agwa anyị si ka ọ wee daba na ya bụ echiche nke okike, ka ọ wee daba na ya bụ echiche nke okike, ka ọ wee daba agwa anyị na-akpa. Maka gịnị? Na onye nyọrọ ụwa mbụ chighata n'ụwa nke abụọ, o kwesịrị ịghọta ụwa nke mbụ. Onye etu a mụ na gị nọ n'ụwa, anyị kwesịrị ịma ụwa nke anyị, ụwa nke mbụ ka ụwa nke abụọ, ka ụwa nke atọ, ka ụwa nke anọ, ka ụwa nke ise, ka ọ bụ nke isii. Ọ bụrụ na ụwa nke abụọ, anyị kwesịrị ịlota, anyị kwesịrị ịma ife mela anyị n'ụwa nke mbụ. Ya bụ na ọ bụrụ inye ụwa bụ isi, ọ iji echiche ncheta na echiche ife melụnụ ebe ụwa nke gara aga kwụsịrị. Ị ga-aghọta ebe ụwa nke gara aga kwụsịrị, ebe afọ ọ kwụsịrị. Ị ga-aghọtakwanụ maka na ụwa bụ ebe a na-abịa ka e wee tichapụta mmụọ mmadụ ka ọ wee malụ ife. Ị ga-aghọta ife mesịrị n'ụwa nke gara aga, malụ ebe ị galụ ife imelụ mma na ebe imefielụ, ichighatakwa ibidokwa ebe a. Ọ bụla ife ọma ibidokwa ebe a wee bidokwa. Ọ bụla ife nke dị na-adịrọ mma, nke ga-eme na ịma nlu na ilu okpukpu isaa na ịma nka ghọta ilu okpukpu isaa na ịma nlu n'ife okike chọọ ka ị bụrụ, iwelu kịta na nke ịbụa wee gbanwebie. Iwelu kịta na ụwa nke ịbụa wee gbanwebie. Onye akpata Igbo ji nwa omenala Igbo wee sị gị na ụzọ nke a, na ụzọ nke dị mma, na ụzọ nke ị ga na-eso, maka na omenala na-akpụ agwa. Na ọnwa na-abụọ gara aga, ndị Igbo gara aga, anyị kọwalụ maka agwụ, maka na agwụ bụ nyanwa ga-ewepụta ezi agwa. Agwụ ga-ewepụta ezi agwa. Ezi agwa ga-eme ka ụwa ndụ nke anyị nọ n'ime ya kịta ka ọ wee daba n'ụwa nke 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 anyị na-ada afụ anya, enyo mmụọ. Maka na anyị kwuru n'ụwa ndị Igbo bụ gịnị? Egbe n'enu, enyo naanị, enyinyo naanị. Ya n'ụwa anyị abụrụ sọsọ ụwa anụ arụ, ọ dị ife na-abụ ife na-agbọ gbalụ mkpi ebe a. Anụ arụ bụ ọkala a na-afụ anya, mana nke a na-ada afụ anya bụ mmụọ, ya bụ ọkala. Ife na-aba ga-ezu na ndụ anyị wee ghọta ife ife bụ nyanwa bụ ije ụwa. Nke a bụ etu Igbo si fụa, nke a bụ etu Igbo si ghọta ya. Onye ọzọ, ụwa ọzọ, ụwa ndị ọzọ nwere ike ịfụ n'ife dị iche, mana ụwa Igbo ghọtalie etu a. Maka gịnị? Na Igbo bụ ndị gboo, ndị mbụ. Igbo bụ ndị gboo, ndị mbụ, ụmụ atụ, ndị si na-atụ Chukwu pụta. Maka na fa bụ ụmụ atụ Chukwu. Ife fa bịa n'ụwa dị iche na ife ndị na-abụrụ ụmụ atụ Chukwu. Ife fa bịa n'ụwa dịka na-asịlụ na mmadụ na nwaanyị mụta nwa nke mbụ, nwa nke mbụ tupu fa na-amụta nwa nke ịsaa, ike na oru arọ agago fa ji mụta nwa nke ịsaa. Nwa nke mbụ fa na ya anogo, ya na nwa fa na nwa nke mbụ anogo oru arọ. Ya bụ na ọ bụ na nne dị oru, nna dị oru, fa wee mụta nwa fa nke dị bụ nwa nke mbụ, nwa oru arọ wee gaa. Ya bụ na mgbe a na nwa fa nke mbụ na nwa fa nke isi anogo oru arọ, mana nwa nke ikpeazụ amụrụ oru arọ site na mgbe fa na ụdị na nwunye, nke afọ ka bụ ofu arọ ka ọ ka dị. Ọkaro wee ghọta nne ya, ọkaro wee ghọta nne ya, ọ ka bidola ebido. Mgbe nyanwa ga-eji na-elu oru arọ nke isi ebu ụzọ wee mụta nyanwa na onwe ya elugo oru arọ na-abụ 40 years. Etu a ka ọ dị n'okike, etu a ka okike si na, etu a ka Igbo si na-akọwala, etu a ka anyị si ghọta na Igbo na onwe fa bụ ndị mbụ, na fa bụ ụmụ atụ, na fa si n'okike gbawapụta. Nghọta fa dị iche, echiche fa dị iche, na ife fa bịala ime bụ idebe ụwa, idebe okike. Fa bịarọ ka fa na onye ọbụla zọba ụwa, fa bịarọ ka onye ọbụla tisa afa anya. Ya bụ omenani ka ọ wee kpụọ agwa onye Igbo, ka onye Igbo wee ghọta onwe ya, ghọta ụwa ya, ghọta ife ọ nọ n'ụwa ya eme, ka ọ wee ife niile ọ bịa n'ụwa a wee na-agalịa ọfụma ọfụma. Ọ maka ife nke a iji wee mee ka ife niile adị dị mfe, ka ụwa dị mfe, maka ife nke a ka Igbo ji wee wepụta ịgba afa ụwa. Ịgba afa ụwa na nwaanyị Igbo amụọ nwa Igbo, nwa Igbo pụta ụwa a ga-agba afa ndụ a. Nwa Igbo pụta ụwa a ga-agba afa ndụ a. Kedu ife ọ na-akọwa? Dịka etu anyị si kwu na nwa Igbo na-aga alụlị ya agwụ, kedu ife ọ na-akọwa? Afa ndụ nwa Igbo bụ ife a na-eme na ife Igbo na-eme ka e wee malụ mgbe nwatakịrị afọ dị obele, mgbe nwatakịrị afọ dị obele, ka e wee malụ ụwa nke ọ bịalụ, ọ bịalụ ụwa nke mbụ ka ọ bịalụ ụwa nke ịbụa. Ọ bụrụ na ọ bịalụ ụwa nke ịbụa, kedu ife ọ fụrụ n'ụwa nke mbụ ọ bịalụ? Ụwa nke mbụ ọ bịalụ, onwelu ife dị mmụọ megasịlụ, onwelu ọlụ ọ lụrụ n'ụwa nke mbụ, ọ ga-abụ ọbịakwa n'ụwa nke a ka o bidokwa ebe a wee gaba, ka ọ daa dị na-adajọlị na-achọ ụzi ya, na-achọ ụwa ya. Ọ bụrụ na akala aka ya bụ imepụta ọgwụ ka nwaanyị na-adị ime, ka ọ welụkwa kịta amalụ n'ebe a ka akala aka ya dị, ka o bido, ka ọ dabụna na olue ọlụba ọlụ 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 ịkpụ ụzụ, mana ịkpụ ụzụ abụrụ ya bụ ife ọ nọ n'ụwa imenụ. Ọkpụgide ụzụ lue 40 years ọ da-adaba, ọ na-adajọlị na-adaghalị, onwero nke na-aga aga. Oluzie mgbe ọ kwadola ọnwụ, abịa chọpụta ewo na ọ bụrụkwa n'ụzọ bụ ife ọ kwesị ime, na ọ kwesị ịdị na-eme ọgwụ eji atụ ime. Mgbe afọ ụwa nke ịbụọ nọ n'ime obi gị, mana ọ bụrụ ife ọ bịala imenụ, ọ daghalịsigo, ife esisigolie ike, ọ mara ọnwụ ya tupu abịa chọpụta. Ịgba afa ndụ bụ ịma kedu onye nyọrọ ụwa, kedu mmụọ nyọrọ ụwa, kedu onye ọ bụ nyanwa nyọrọ ụwa, kedu mmụọ nyọrọ ụwa, kedu ọlụ ọlụlụ na mbụ, kedu ọlụ ọ bịala ịlụ kịta, ka nwata wee bido na mgbọsị izizi. Nke a bụ etu Igbo si fụa, nke a bụ nghọta Igbo, nke a bụ uwe Igbo, nke a bụ anya Igbo ji ya n'ụwa. Nwa bekee o nwee ike ịdịlịa iche maka na ụwa ya dị iche. Ọ bụrụ na amụlịa ka ọ bụrụ onye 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 na-alụ ụlụ masta ọlụ ugbo, obido mgbosi izizi, mana nwa Igbo ga-amakwa ụwa ya, makwala ebe ọ nọ. Chelụkwa na ụmụnne m, chelụkwa na unu, mana mụ na ndị otu m na-aga ehe, unu ewe n'iwe. Nke a bụ onye ọbụla nwere, nke a bụ nke m anyway. So etu a ka ife akpata o ji wee dị mkpa. Ọ ịgbachazie afọ ụwa nwata mgbe Igbo bụ Igbo, tupu anyị na ndị ọzọ enwebe anyị dufee Igbo iru. Ịgba afọ ụwa nwa Igbo, ịlụalị agwụ, obi osobe ụwa ya, osobe ụwa ya. Ọ bụrụ onye bụ onye ori, ọ bụrụ na ori abụrụ akala aka ya, ọ bụrụ na ori dị n'akala aka ya, ọ bụrụ na igbu mmadụ, ife ọbụla ọ bụ a dị n'akala aka ya, afọ ụwa nwata ga-ewepụta ya. Afọ ụwa nwata wepụta ya, ewelu na gboo Wee kpazie nya bụ akala nke na-adịrọ mma site n'ịlụli agwụ. Ọ na-eto a na-agwụ ya nedo onye ịbụ. Uwe wee dịlụ nwata mfe. Ọ dị ọ bụrụ na olulu ọgụ arọ, ọgụ arọ ya afọ olulu abụlụ ụwa ya. Ọ dabụ na nwa na-adajọli adajọli, osi ebe a osi ebe a osi ebe a, dịka etu o si dịlụ mụ na gị kịta. Dịka etu o si dịlụ mụ na gị kịta, anyị amarọ nke bụ aka na anyị amarọ nke bụ aka ekpe, anyị a na-adajọli. Ọ nke a bụ mkpa ọ dị. Ọ nke a bụ mkpa ọ dị n'ịgba afa afa ụwa, n'ịghọta ịlọchi na ịlụ ụwa, n'ịma ife ọ bụ. Maka gịnị ụmụnne m? Maka gịnị ụmụnne m? Kedu ife ndị a? Kedu why gịnị kpatara o ji dịlị mma chaa chaali? Maka na iji wepụta mmadụ ọma, iji wepụta mmadụ ọma, maka na anyị si na anyị bụ ụmụ ọma, anyị si na anyị bụ ụmụ ọma, anyị ga-aghọta ife anyị ji bụrụ ụmụ ọma, ghọta ụmụ ọma, maka na ife nne gị na nna gị bụ ka ị ga-abụ. Ọ bụrụ mmadụ ọjọọ, ọ bụrụ ajọ mmadụ, ọ bụrụ onye ori na onye ama, ọ bụrụ onye na-egbu mmadụ, ọ bụrụ onye enwe enwe, ọ bụ onye nwe onwe ya, ọ bụ onye na-ebi ndụ a, ọ bụ onye nwe ụwa ya. Gịnị ka ife ndị a niile na-eme? Ka ndụ dịlụ mmadụ mfe. Ka ndụ dịlụ mmadụ mfe, maka na mmadụ ọma na-eweta obodo ọma. N'obodo ajọka bụ na mmadụ ajọka. N'obodo adịrọ mma bụ na mmadụ adịrọ mma. Mmadụ dị mma, obodo adị mma. Mmadụ dị njọ, obodo adị njọ. Ọ ife a bụ mkpa ọ dị. Obodo dị mma, mmadụ dị mma. Obodo ọma na mmadụ ọma, gịnị ka ọ na-enwe ike? Ọ na-eme echiche mmadụ akwụla ọtọ. Mmadụ ewee nwee ike wee kepụta nka na ụzụ nke dị mma. Nka na ụzụ nke dị mma. Gịnị bụ nka na ụzụ? Gịnị bụ nka na ụzụ ụmụnne m? Gịnị bụ nka na ụzụ? Nwa bekee si na nka na ụzụ bụ teknọlọji. Inwe echiche ọma, inwe mmadụ ọma, nwee echiche ọma, ife ọ ga na-ewepụta n'ụwa abụla ife ga-adị mma, abụla ife ga-edebe ndụ, abụla ife ga-edebe okike. Ọ bụ na ịghọtara etu a, ife a ga-ekepụta n'ụwa abụla ife dị njọ. Ka nkọwa, ọ bụrụ nwa bekee kepụtala egbe, ọ bụrụ nwa bekee kepụtala egbe, Igbo nwere egbe tupu nwa bekee abịa. Chinese nwere egbe tupu nwa bekee abịa. Egbe nwa bekee na-agba tata bụ Chinese ka fa natalia. Mgbe fa ji eche a na-afụ egbe, onye ebe afọ ka fa si weta egbe fa na-agba taa. Mana ife Igbo ji egbe eme bụ egwuregwu ka eji egbe eme, emume ka eji egbe eme. Ọ bụrụ mkpọ naanị bụla egbe ndulu. Ife eji mkpọ naanị eme bụ egwuregwu na emume, dịka emume ịkwa ozu, dịka emume ichi echichi. Ọ bụla egbe nke a na-agba agba, ife eji eme na ụta bụ ime emume na iji eweta ife a ga-eli n'ọfịa. Mana olugodu na iji chụ nta na ife a ga-eli n'ọfịa, a na-esi ọnya, a na-esi ọnya. Egbe bụ ife eji eme emume. Etu a ka ọ dị ndị China. Mana mgbe nwa bekee wetara ya, gịnị ka o ji eme? Iji gbu mmadụ, iji gbu mmadụ. Alụwazi anya nke kazi nke na-ebusazi n'obodo niile, ka ụwa wee welụzie anya bụ ifefa ji eme emume wee na-egbuzi egbu. Nghọta ọma, mmadụ ọma na-eweta nka na ụzụ dị mma, weta echiche ọma, obodo adị mma, mmadụ adị mma, ewepụta nka na ụzụ, itinye nka na ụzụ n'ụzọ nke ga-eme ka ọ bụrụ ọ dịlụ mmadụ mma, ka ndụ wee na-atọ ụtọ. Maka gịnị? Maka gịnị? Maka na ụwa anyị nọ n'ime ekwesị ịdị na-atọ ka une. Ụwa anyị nọ n'ime kwesịrị ịdị na-atọ ka une, mana onye ka ụwa na-atọzi ụtọ kịta? Onye ka ụwa na-atọ ka une? Na ndụ n'echiche ndị Igbo, n'echiche ndị Igbo, ọtụtụ mkpakasị arụ anyị na-enwe kịta n'ụwa nke ndị Igbo adịrọ, maka na arọ dị ọnwa 13. Ọnwa 3 ọbụla Igbo nọ n'emume. Ọnwa 3 ọbụla Igbo nọ n'emume. Ọnwa 3 ọbụla Igbo nọ n'emume. Emume elimeli na emume inwekọ nwekọ na emume ịfụnanya na emume ụtọ. Ụwa Igbo nọ n'elimeli n'ọnwa 3 ọbụla. Ọ bụrụ na fe emere ịlọchi, fe eme agwụ. Ọ bụrụ na fe emere agwụ, fe eme ahaji ọkụ. Ọ bụrụ na emere ifeji ọkụ, eme awa nji. Ọ bụ Igbo nọ n'emume. Emume niile a bụ ka ụwa wee mee gịnị? Wee dị n'mfe, maka na fasị n'ụwa abụrụ be anyị. Fasịlụ n'ụwa abụrụ be anyị. Onye nọ n'afịa na-azụ afịa, ọ bụrụ na iwelu mgbakasị arụ na ajọ obi na-azụ afịa, ịma nlenya bụ afịa. Echi niile ibulukwa agha kunie, ike agwụgo elie n'ụlọ tupu ị pụọ. Ụwa bụ afịa. Onye zụsi ọna, ebe ọ bụ na afịa na onye zụsi ọna, anyị ga-anya ya, anyị ga na-eme n'emume n'emume. Mana ọ bụrụ na ọ bụrụ emume obodo, ọ bụla emume ụmụnna, bụla emume onwe, dịka ọnwa 3 akara olu a ga-eji mana nwere nwa amụrụ a ga-agụ afa. Ọ nwere nwaanyị dị ime mụrụ nwa nọ n'ọmụgwọ. Ọ nwere nwaada nọ n'ụmụnna na-anụ di. Ọ nwere nwa ikolo nọ n'ụmụnna na-anụ nwaanyị. Igbo nọ n'emume, Igbo nọ n'ọṅụ maka echiche ọma. Ụwa abụrụ ofu, ụwa dị n'iche iche. Ụwa anyị na-eso bụ nyanwa na-ezikọ ife kpatalụ nsogbu ji adị. Ụtọ ụwa, ụwa kwesịrị ịdị ụtọ. Nwere ife tọkalịla ụtọ dịka ịnọ n'ụwa. O nwere ife dị ụtọ karịa anya. Nwa ngwụlọ achọrọ ka ya nwụrụ. Ịjụọ nwa ngwụlọ, ị chọrọ ịda ngwụlọ ka ị chọrọ ka ị chọrọ ka ị nwa, ka ị chọrọ ịnọ n'ụwa daa ngwụrọ? Ọ sị ka ya nọrọ n'ụwa daa ngwụrọ. Ịjụọ onye isi, nwa isi, ị chọrọ ka a mụọ gị ka ị kpuo isi, ka ị chọrọ ka ị chọọ ka ada amụ na gị maka na ikpuru isi? Osisi mụọ anya ka ya nọrọ n'ụwa ọbụgodu na ya kpuru isi. Ịfụ popu ga-ebu egbe bụrụ ndị mmadụ niile na-eche nche na-agagharị. Maka gịnị? Na ọ chọrọ ịrapụ n'ụwa. Ọ nwere ife dị ụtọ dị karịa ụwa. Ebe ọ bụ na ọ dị ụtọ, anyị ga-eme ebe obibi. Ọ bụrụ ebe mmadụ na-akpagbu ibu ya. Etu a ka Igbo si fụa. Maka gịnị? Na-echiche okike, na-echiche mmụọ. Nke a bụ ije mmụọ na-abịa, na ya achọrọ ịfụ, na ya achọrọ inwe, na ya achọrọ ịmata ife dị etu a. O wee bịa. Gịnịzi ka o ji mee nya ọ dị iche? Maka ifi nke a ka anyị wee tozue ma anyị lue n'okpukpu 5 nke anyị ga-abịa ụwa. Maka o nwere ife ga-eme okpukpu 5. O nwere ife ga-eme okpukpu 5 n'etu anyị si kọ n'izu gara aga. Sọọsọ ometalubulu na agwa dị etu a ga-abụ na mmadụ ga na-abịazi ụwa na-abịazi ụwa, ọmaazi ife o ji maka ya abịa ụwa. Ọ dịzie ka ife ụmụaka na-ji egwu egwu a na-akpọ bọọlụ, ịrapụ n'elu ugwu ọ na-akpọleze na-aga, ọmarịzi ebe ọ na-aga, ọmara ọnwụ ya, ọmara echiche, ọmara ebe ọ na-aga, ọmara ebe ọ nọ kịta. Ka anyị wee zue n'oke n'ife anyị kwesịrị ịbụnụ, ka mmụọ wee na-edu anyị, ka anyị wee mmụọ wee bịa nweta ife ọ chọrọ ịbịa n'ụwa. Ka ndị Igbo ji wee nwee ụzọ dị iche iche ị ga-eji wee kuni ya bụ mmụọ. Dịka etu m si kọwa na mmalite, mmụọ afọ, etu anyị si nwee mmụọ ụmụaka, etu anyị si nwee mmụọ ndị ikolobịa, na etu anyị si nwee mmụọ ndị okenye. Mmụọ ndị a niile anyị nwere, etu a ka ọ dị na mmadụ na-eto. Anyị ga-enwe Mgbe a ga-asị na nwatakịrị na olugo oge ọ ga-aba otu dị etu a na ife dị etu a. N'okenye, mụ na gị bụ nwa Igbo na-ege ntị, ọ bụ kịta na anyị bụ ndị anyị bụ, ụzọ anyị ga-esi wee fụ na anyị na-eso usoro ndị Igbo, usoro ịkpọ na mmụọ, usoro inye ụwa nke anyị na-abịa abịa, bụ ụzọ dịka igbu ichi. Igbu ichi, ichi ọzọ, ichi iyom, ichi lọlọ na ụmụ echichi dị iche iche. Ichi ọzọ abụrụ na ije sala ọzọ nna gị, were ọdụ enyi gbalụ mgbaaka ọcha nọ mmemme, kpulu okpu mmemme n'isi, isi na ichi gị ọzọ na ịsa ala ọzọ nna gị. Ị ga na-eme ya eme, ị ga-aghọta ife ọ bụ. Ị ga-aghọta na mgbe ị meele etu a, na mgbe ị si na ichi gị ọzọ, na ọ nwere ife ị na-agwa onwe gị. Ị ga na ife ọ na-agwa onwe ya bụ na mmụọ ya, mmụọ nke nyọrọ ụwa a, na ọ na-ekunitego, na ọ na-amago ife. Ọ ife ọ na-agwa onwe ya. Etu a ka ọ dị na nwaanyị ichile ọlọ, ọ na-ezikọ na ya ezugo, na mmụọ ya na-akatago arụ. Ndị gburu ichi fafa ji gbuo echi bụ ka fa na-akọwa na kịta na mmụọ onye ezubego, na ya na-akatago arụ, na ya na-amago ife. Etu a ka ọ dị ichile ọlụ na echichi dị iche iche dịka ichi igwe na ndị ọzọ. Mana kịta anyị na-echi echichi a n'ọnụ, anyị na-echi ya n'ọnụ. Anyị ada asị ile, anyị ada asọla ife ọbụla nsọ. Anyị na-eme mpụ. Onye chile ọzọ na-eme mpụ, onye chile iyom na-eme mpụ. Ife ndị a niile nwere nke onwero nke na-akpọlite mmụọ mmadụ. Anyị na-emezi ọbụlụzie ekike odi esozi eme etu o si kwesị ka mmadụ wee bụrụ gịnị, ka mmadụ wee zue, wee na-eme ka mmụọ ya na-ama ife, na-akata arụ. Maka na mmụọ gị kata arụ, mmụọ mmadụ kata arụ, na mgbe nke ịsaa o nwere ife ọ kwesịrị imenụ, o nwere ife kwesịrị ịgbanwe na mmụọ ya, o nwere ebe ọ kwesịrị ịnọ. Mgbe afọ onye afọ elugo ife a na-akpọ uche egwurugwu. Egwurugwu bụ gịnị? Ife ndị Igbo na-akpọ rainbow, ife ndị nwa bekee na-akpọ rainbow. Nwa bekee na-akpọ ya rainbow. Mana ndị Igbo nkọwa egwurugwu dị iche. Nkọwa egwurugwu, nkọwa rainbow dị iche. Mụ na gị kwesịrị ilu ka egwurugwu. Mụ na gị mgbe mmụọ anyị katara arụ, anyị kwesịrị ịghọ egwurugwu. Maka ọ na-ezikọ na anyị etozugo, ọ na-ezikọ na anyị etozugo, na mmụọ anyị achawago, na okike anyị achawago. Ọ na-ezikọ na chi nke a ezugo oke, na chi nke a ezugo oke. Bịa lue n'oge onye afọ na-anwụ, oge onye afọ na-arapụ ụwa, oge mmụọ ya na-apụ n'anụ arụ a. Onye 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 nyọrọ ụwa asaa wee lue ife oge elu, wee tozue etozue, oge mmụọ ya na-arapụ, mmụọ ya na-arapụ anụ arụ a dịka agwọ nwelu nku. Mmụọ ya na-arapụ anụ arụ a dịka agwọ nwelu nku. Maka kịta ọghọgo ọghọgo ife mụ na gị ma dịka Chineke. Ọlụgo na mmụọ nke zuru oke. Kịta ọ na-anakwulu okike, ọ na-anakwulu chi na eke. Ọ bụlụgo ọma, ọ bụlụgo ọma, ọ na-anakwulu nne ya ọma. Olu anya na nne ya abụla ofu. Mmiri dị na bọtụl, mgbapụ mmiri a na bọtụl, gbanye ya n'iko, gbanyekwu ya na bọtụl, mmiri na-aba aghọkwala ofu. Nke a bụ ife ndị Igbo na-akọwa. Nke a bụ nghọta ndị Igbo. Nke a bụ ụzọ mmadụ kwesịrị ịga, maka na mmụọ dị mma ka eji ekepụta ife dị mma. Ị na-anya n'ala Igbo tata, ị ga-ajụ onwe, mụ na gị ga-ajụ onwe anyị, kedu mmụọ dị n'ala Igbo? Kedu mmụọ nọ n'ala Igbo? Ọ ga-edo anyị anya na mmụọ nọ n'ala Igbo abụrụ ezigbo mmụọ. Ọ ga-edo anyị anya na mmụọ nọ n'ala Igbo abụrụ ezigbo mmụọ, na mmụọ nọ n'ala Igbo abụrụ ọma, na ọbụrụ ọma, ọbụrụ mmụọ Chineke, ọ dị ekepụta ife. Maka gịnị? Na onwego akụkọ ọzọ bata na ndụ anyị. O nwere akụkọ ọzọ bata na ndụ ndị Igbo. O nwere akụkọ nke mụnwa na-akpọ akụkọ ụgha nke bata na ndụ ndị Igbo wee dofee iru, dofee efe iru. Iru Igbo adịrọzi ebe iru Igbo kwesịrị ịdịnụ. Ọtụtụ ụmụaka anyị na-anwụ, mụnwa nọ n'ime. Anyị amarọ ma anyị abụ ụwa nke mbụ, ma anyị abụ ụwa nke ịtọ, ma anyị abụ ụwa nke isii. Ife anyị mara bụ na anyị bụ mmadụ na-amadụgharị. Anyị elotazidụ na anyị bụ mmụọ. Ekwudali na anyị bụ mmụọ, anyị agbafue. Anyị achọrọdị ịbụ mmụọ. Echiche afọ anyị kwesịrị inwenụ wee na-ebi ndụ ọma, anyị achọkwodị inwe ya bụ echiche. Maka na agwaghị anyị na iche echiche abụrụ ezigbo ife. Anyị echedu na echiche lee, anyị echedu na echiche lee. Ụmụnne m, chelụkwanụ na batrị ya anwụrụbago. Ọ na-ewe n'iwe ka m tinyekwa chaja. Ọ bịala abịa abịalụ sị anyị eche na echiche chaali, anyị eche na echiche ana anyị abụ na ndị chọrọ inwe amamife, anyị abụ na ndị chọrọ inwe ezi ndụ. Nke a bụ ife akọlụ anyị akọlụ. Nke a bụ akụkọ ọzọ nke bịala idufe anyị edufe, nke mụnwa kpọrọ akụkọ ụgha. Maka na akụkọ ụgha gịnị ka ọ gwara anyị? Akụkọ ụgha na-agwa anyị na o nwego onye nwe ụnụ maka njọ anyị, na ife ọbụla anyị mezie mpụ maka na onye a anwụgo. Ife sozila anyị na-eme na anyị ga-ana anị eze, na anyị ga-eje n'aka nna Chukwu. Ọ dị ozi asị anyị kpaba ezi agwa. Ezi agwa adịrọzi mkpa. Ịchụ ego n'ụzọ kwụ ọtọ adịrọzi mkpa. Ibi ndụ n'ezi agwa na eziokwu adịrọzi mkpa. Ịma nke dị mma na ịsọlụ nke dị njọ adịrọzi mkpa. Ime ka ndụ dị, ka ndụ too ogologo adịrọzi mkpa. Anyị na-ebi nnọọ na-amadụgharị ebe anyị fọ anyị etie aka nọọ ife ndị a. Ya bụ na akụkọ ụgha a abịarọ ka mmadụ wee chakee. Akụkọ ụgha abịarọ ka mmadụ wee zuo oke. Akụkọ ụgha abịarọ ka mmadụ wee too dị na si na nwata wee banye n'okolobịa, si n'okolobịa wee banye n'okenye. Akụkọ ụgha agwala anyị na ọ dị mma ka anyị dị ka nwata, ka anyị daa ama na ife, ka anyị daa eche n'echiche. Maka na ofu onye abịago nwụrụ nwa maka anyị, anyị mee mpụ, anyị kwetanara na maka onye a, anyị jos si na anyị ekwetago n'ebe onye a nọ. Ọ gwụsịgo ife akụkọ ụgha agwala anyị. Ọ sịrị anyị mee ezigbo ife, ọ sịrị anyị kpee ezi agwa, ọ sịrị anyị mara onwe anyị, ọ sịrị anyị mee ka udo dị n'ụwa. Ọ sị anyị unu malụ nka na ụzụ a na-egbusisi ndị mmadụ, unu tinye aka na ya, unu jiri egbe gbagbue mmadụ, unu jiri mma gbee mmadụ onu ka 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 ewu. Anyị mee mpụ. Ọ ife akụkọ ụgha gwara anyị. Mpụ niile anyị na-eme na ọ dịrọ njọ maka na agbaghalugo anyị, maka na nwoke nụnwa bịalụ wee nwa maka ife niile anyị ga-eme. Maka ifie iche echiche bụ ajọ ife. Maka na iche echiche ka ị wee mara ife, ka ị wee ghọta ndụ nke ka mma, ka ị wee mee ka ndụ dị mma, nke a bụ ajọ ife. Maka na oziko gịnị na mmụọ gị na-eto, mmụọ gị ekweru. Akụkọ ụgha asị mmụọ eto na-eto. Mmụọ dịka ụmụaka, mmụọ dịka mmụọ nwata. Ọ ife akụkọ ụgha kwuru. O mefie bụ ya bụ mmụọ mmadụ, mmụọ nọ n'ime emefie na ọ dịrọ njọ. Maka gịnị? Na mmadụ anwụrụgo maka ya. Ya bụ na mmadụ enwerozi azịza nke onwe ya. Mmadụ enwerozi azịza nke onwe ya. Ọnya kpatalụ na teknọlọji nwa bekee ga-enye gị ife niile dị njọ. Ọ ga-enye gị ajọ nni, ọ ga-enye gị ajọ ikuku, ọ ga-enye gị ajọ mmiri, ọ ga-enye gị ajọ ndụ, ọ ga-akpali n'oru, ọ ga-akụ gị chenu n'ụkwụ, ọ ga-agbawapụta gị nwa bụ nwaanyị, ọ ga-agbawa gị nwa bụ nwaanyị afọ, ọ ga-ewelu nwa nwa ibu n'afọ wepụta ya, ọtụnye nye enu welie gbaa bọọlụ. Ọ ga-ewelu ụmụaka ịmụrụ amụ wee welie dịka etu esi ese azụ, wee tụnye na mmiri, wee welie wee na-eseta agụ iyi. Ọ ga-egbu gị, welu mkpụrụ obi gị ma ọ bụ welu umeju gị nye onye ọcha ibie, maka na umeju gị dị mma. Ọ ga-eme ife ndị a niile. Ọ ga-abata n'obodo gị, ọ ga-asụ ya akwụ, ọ ga-ewelụkwanụ ndị dị ka gị, ndị kweta n'ụzọ nyanwa, ọ ga-ejifaso gị akwụ. Ọ ga-eme na ụmụnne gị ga-abụ mee mpụ. Ọ ga-eme na nwanne na nwanne ama mfu onwe fa n'anya. Ọ ga-eme na nne na nwa ama ndị n'udo. Ọ ga-eme na nne mụrụ ụmụ isaa na fa ka bụ ụka isaa, na ụmụnne isaa ama nwe ka fa ga-esi wee nọọ nzukọ n'ime ụlọ wee nwee nkwekọta. Ọ ga-ekewali mkpụrụ obi fa. Maka gịnị? Na onwego onye nwụọ maka njọfa. Ife sozi ifefa na-eme. Mmụọ n'ụwanye ụwa, ọmarọ ma onyọrọ ụwa nke mbụ, ọmarọ ma onyọrọ ụwa nke ịbụa, ọmarọ ma onyọrọ ụwa nke ịsaa. O nwee ike inye ụwa oru. Maka gịnị? Na ife ọchọ bụ ịdị na-abịa n'ụwa na-eme ajọ ife, na-eme ajọ ife, na-eme ajọ ife. Ọ chọrọ ịma ma o gbutusiri ukwu osisi niile nke na-eme na mmiri ozizo okike keluzoo, nnukwu ukwu ọjị na nnukwu ukwu akpụ, ewelu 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 ee kedu ife anyị na-akpụ ya, root, mgbọrọgwụgwụ fa wee mịrị ọtụtụ mmiri mbuze ama mbụ. Ebe ịlụlụ ụlọ ụlọ ga-adị etu isi lụa. Ọ ga-ewepụ gị echiche iche echiche etu a. Ị ga-eji aka gị gbuo onwe gị. Ị ga-eji aka gị gbupụ osisi niile dị na be unu. Ọ ga-abụ mmiri zoo, mbuze ebula ụlọ gị. Ọ ga-abụ mmiri zoo, isi ịchọ ịbanye n'ezi na ngwụla ebe isi pụta, mbuze ebuli ịnwa. Nke a bụ ife akụkọ ụgha gwara anyị. Ọ gwara anyị anyị mee mpụ. Maka gịnị? Na ọ bụrụ na anyị ekwetago na ọ nwere onye nwụrụ maka anyị, na anyị ga-eje anị eze, na anyị lue na ya bụ anị eze, na anyị ga-anọ n'aka nne Chukwu. Ọ ife ọ gwara anyị. Mana ịlụ ọchị na ịlụ ụwa gwara anyị na anyị bụ Chukwu. Ịlọchi na ịlụ ụwa gwalụ gị na ọ bụrụ ịnọ n'aka nne Chukwu, maka na ị na-anọ n'aka nne Chukwu, mmadụ one nọ na ya bụ aka nne. O nwego ndị bugo ụzọ okpukpu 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 10, okpukpu 20 wee na-anọ na ya bụ aka nne. Ihe afụrọ chi ya anya, onye lụrụ ya aka, o nwero ka ịfụ anya. Mana Igbo gwara anyị na ọga Igbo okike, na ọga Igbo Chukwu, na ọga Igbo ọma, na mmụọ gị bụ ọma, na ị na n'ebe afọ ka ị ga-echigha ka ife ọma wee dị n'ụwa. Ọ bụrụ na ị narọ ife ọma ada adị n'ụwa, ọ bụrụ na ị chigharọ n'ọma, ị kwesịrị ịchọ ife ọma. Ọ bụrụ na ị chigharọ n'ọma, ị kwesịrị ife ọma. Ọ bụrụ na ụmụnna gị echigharọ n'ọma, unu ekwesịrị ife ọma. Ọ bụrụ na Igbo echigharọ n'ọma, anyị ama mfu ọma. Maka anyị bụ mmụọ nke nọ n'ụwa. Anyị bụ mmụọ na-abịa n'ala. Akwụkwọ ụwa gwara anyị. Akwụkwọ ụwa sịrị anyị anyị chie ọzọ. Gịnị bụ ichi ọzọ na ịbụ onye nze? Nke a bụ oge ga-abụ itozue n'okenye. Ịmalụ na ibulugo okenye, ịkpa agwa okenye, iwepụta iwu nke ga-eme ka anị dị mma, iwepụta iwu nke ga-eme ka ụmụnna dị mma, iwepụta iwu nke ga-eme ka ezinụlọ dị mma. Iwe nwee echiche nke okike. Okike agwaghị okwu, okike ezie ya ozi, okike enye gị atụmatụ na nkụzi nke ị ga-enye mmadụ ibe gị ka fa mmụọ fa wee chakee, ka mmụọ fa wee too, ka mmụọ fa wee zuo oke. N'ikpeazụ, na mgbe gị nwa bụ onye bụ ya bụ ọzọ, na mgbe ị bụ onye ichie, na mgbe ị bụ lọlọ, na mgbe ichile ekwe, na mgbe ichile iyom, n'itozugo nke bụ ịma ezigbo ife na ajọ ife, na iwelugo ajọ ife debe n'akụkụ. Maka na ị na-eto, ị na-enwe isi awọ, amamife a na-abịa. Ị na-atụzizilu ndị bịara abịa, ndị ka bụ obele, ị na-enyezifa ntụzi etufa ga-esi kpa agwafa, etufa ga-esi debe agwafa. Nke a bụ ife Igbo gwara anyị na-etu ị ga-esi wee kponie mmụọ gị, iwee nwee ike wee ghọọ egwurugwu, iwee dịka rainbow, iwee nwee ike wee dịka mmụọ mgbe ị na-arapụ anụ arụ gị, iwee zuo oke wee naa n'ebe isi bịa. Akụkọ ụgha agwalụ gị ga-eme n'etu a. Akụkọ ụgha agwa gị gị chie pastọ. Akụkọ ụwa agwa gị gị bụrụ reverend, gị bụrụ man of God, gị bụrụ woman of God. Ọ ife ndị a ka ị ga na-achụ n'akụkọ ụgha. Gị bụrụ onye asị, gị bụrụ onye nnapụ, gị napụ nwanne gị, gị napụ enyi gị, gị na-alụ onye ogbenye wee tinye n'akpa onye nwere enwe ka o nwekarịsịa. Ị na-alụfa idebe fa ka fa na-adanya bụ ogbenye. Agwakwana akụzi enye na fa amamife nke ị na-enyefa nni ọnụ. Ọnya ka anyị ji echi pastọ. Onye ọbụla chọrọ ịbụ pastọ, onye ọbụla chọrọ ịbụ reverend, onye ọbụla chọrọ ịbụ man of God, onye ọbụla chọrọ ịbụ woman of God. Maka na onye a bụ ụzọ nke ka mkpa, ụzọ nke dịsị mfe. Maka na onye ji abalị dị egwu ga-ebu agbe pụọ n'anyasị jebe izu ori. Mana ọ ma na ike na egbe afọ o ji jee ịgba onye ọ na-ezu ori na bie, na ike na onye afọ ọ na-ezu ori na bie nwere egbe nke tupu ọ na-abata na-agbụ ya, na onye ọ na-ezu ori agbagbugie. Abalị dị egwu mana ụbọchị niile bụ mgbọsị nke, mana ofu mgbọsị bụ nke onye nwe ife. Mana pastọ, woman of God, man of God, reverend father, all of them, ndị a niile ga-anọ soso okwu ọnụ, eweta egwu, akpọọla ya egwu, akpọọla ya gita, abụọ alụghị abụ, agwa ya okwu ụgha, emedo gị isi, imeghe akpa gị, iwele gị ga-ejikwa ụgwọ akwụkwọ, iwele gị ga-eji wee nye nne nne gị anya ma ọ nna gị anya, ma ego ya eji wee lụpụta ife ga-abalị obodo ụlọ, iwele nye ofu onye, ego ya na-amụwanye. Echi niile ogo ụgbọelu ọ na-efegharị, echi niile ọ lụọ ụlọ ọgwụ, o nwere onye ga-anọ n'ime ya bụ ụlọ, o nwere onye ga-akwụ ụgwọ, ọ lụọ na akwụkwọ, ndị na-abịa ndị na-etinye ya bụ ego, ụmụ fama nje nwa akwụkwọ n'ebe afọ. Ife ndị a bụ ife akwụkwọ ụwa gwara gị. Akwụkwọ ụwa gwara anyị anyị bie ndụ ofeke, mana Igbo gwara anyị n'ịlọchi n'ịlụ ụwa na anyị kwesịrị ibi ndụ ọmmalụ, na anyị ga-ama njọ na mma, maka na ọ nwere onye nwụrụ anwụ maka anyị, na ọ bụ ometalụ bulu, na ọ bụ ife imetalụ ka ibu. Ọ maka ometalụ bulu ka ndị Igbo ji gbafusi, o nwere onye Igbo chọrọ ime omenanị. Ọ maka ometalụ bulu ka ndị Igbo ji fụ ọdịnanị ka aja ife, o nwere onye chọrọ ime ọdịnanị. Ọ maka ometalubulu ka onye Igbo ji chọọ ịbụ pastọ, chọọ ịbụ born again. Maka gịnị? Na onye ọzọ anwụgo maka nji ya. Ya bụ ife ọ na-akọwala anyị bụ na Igbo chọrọ ịbụ nwata kwa arọ. Egbe n'igbe adọ n'ọdụ, egbe n'igbe aga n'ije. Onye ga-achọ ya mụta nwa ka nwa ya bụrụ ọma ndị ọdụ, ọma mgbe igbe, ọma nga ije. Omenala Igbo, ọdịnala Igbo na-akọwala anyị na ị ga-abụ onye na-eto eto. Maka gịnị? Na mmụọ gị kwesịrị ịdị na-eto eto ka ị wee wepụta ife ọma, ka ị wee nye mmadụ ibe gị ife ọma na ndụ ịpụtalụ, ka ị wee wepụta ife ọma n'obodo gị, ka ị wee mee ka obodo dị mma, ka ị wee mee ka ụwa dị mma. Nke a bụ ife Igbo kwuru. Ọ ga-abụ n'ikpeazụ ị na-apụ ebulu Chukwu, mmụọ esi ebe mmụọ si pụta naghachi. Maka ife ometalubulu, ọnya na-atụ ndị Igbo egwu, ọnya na-atụ ụmụnne m egwu, ọnya na-atụ ụmụnna m egwu, ọnya ka fa ji kweta n'akwụkwọ ụgha, ọnya ka fa ji kweta n'akụkọ ụgha. Maka na akụkọ ụgha asịghị na ọ bụrụ ometalubulu. Ya bụ na mmecha ajọ ife akpọlụ gị tii na nga, ije taba afụfụ maka ife mmetalụ. Ụmụnne m, nke a bụ echiche ndị isi dị mma. Nke a bụ echiche onye isi dị mma. Mana ife akụkọ ụgha gwara anyị na Chukwu wee zitego onye nwa wee nwụrụ, na sọọsọ ife ị kwesịrị ime n'ubi ikweta na ya, ọbụọdụ na ya nọ n'afịa, ọbụọdụ na n'onye afọ nọ n'afịa, na ikweta nara n'afịa, ife sọzikwa gị mee na ndị nke imele eme na-enyego gị ọsambodo n'idigo nya ịbụzi mee mpụ. Nke imele eme agbaghalugo, nke ịka ya eme agbaghalugoli tupu ime nye eme. Mana nke a bụ akụkọ ụgha. Ọdịnala Igbo gwa gị site n'ịlọchi na ịlọ ịlọ ụwa nọọ gị na-echighata na ometalụ ga-ebu na ife imelụ nọọ gị ga-eji isi gị bụ. Ọ nke a tụfuru ụmụnne m na ụmụnna m. Anyị wee sị kama ọ ga-abụ ometalụ bulu, kama ya na ọ kala anyị mma na anyị metalụ ka onye ọzọ bulu, na ọ kala anyị mma na anyị metalụ ka onye ọzọ bulu. Mana anyị ma na ife a bụ ụgha. Anyị ma na ụgha nke na-enyere na-eburu atụ. Anyị ma na nke a bụ ụgha nke na-eburu atụ. Mana anyị na-aga ya maka na akụkọ ụgha ọ bịara abịa nyere anyị. Anyị wee nọlụ wee dịka ndị na-ada eto eto, ndị na-ada ebu ebu. Ọ bịara abịa wee debe anyị n'ọnọdụ nke ọ debere anyị, nke bụ na anyị enwere isi, anyị enwere ọdụ. Anyị wee ghọọ gịnị? Anyị ncha wee ghọọ ofeke. Sọọsọ ekike ka anyị ga-eke. Anyị kesie ekike, anyị elie nne Igbo, anyị ewelu ụzọ anyị tụfue. Nwa bekee wele anyị na-eficha ike. Nwa bekee wele anyị na-eficha ike, wele anyị na-akpa anyị ka njuna. Anyị rapụ obodo anyị maka gịnị? Na anyị ncha niile bụ ajọ mmadụ. Anyị ncha niile ndị Igbo, anyị bụ ajọ mmadụ. Na Igbo ajọka bụ maka gịnị? Na Igbo bụ ajọ mmadụ. Ajọ mmadụ bụ ajọ obodo. Ajọ mmadụ si n'obodo pụọ, obodo abụsọ mma. Ajọ mmadụ niile gbapụ n'obodo, obodo abụsọ mma. N'obodo jọrọ njọ bụ maka gịnị? Na ajọ mmadụ nọ na ya. N'ụwa ajọka bụ maka gịnị? Na ajọ mmadụ, ajọ ụwa, ajọ mmadụ, ajọ obodo, ajọ echiche, ajọ mmadụ, ajọ echiche, ajọ mmụọ, ajọ mmadụ. Ajọ mmadụ, ajọ echiche, ajọ ụwa, ajọ mmadụ, ajọ mmụọ, ajọ mmadụ. Maka na ọ site na mmadụ ka ị ga-eji kpụzie ezigbo mmụọ nke ga-arapụ. Ọ ga-abụ onye ọwa ọzọ. Ka gịnị mee ka ọ bụrụ ezigbo mmadụ? Mana Igbo, akụkọ ụgha asị anyị eme n'etu a. Akụkọ ụgha asịla anyị anyị mụta nwa anyị kpọlie ya jee n'ụlọ ụka ka e ruo anya mmiri n'isi ka anyị akala nke obe, ka ọ wee bụ na ọ na-eto, ka ọ wee kweta na nwoke a nwụrụgo maka nji a, ka ọ wee bụrụ mee mpụ, ka ọ wee bụrụ ngwụlọ, ka ọ wee bụrụ mmadụ na mmụọ ma na-eto eto. Maka na Igbo gwara anyị na ụwa anyị dị okpukpu ebua, mmụọ na mmadụ. Ọ bụrụ na mmadụ etoro, mmụọ ama nto. Ọ bụrụ na mmụọ etoro, mmadụ ama nto. Ife anyị meta n'ụwa, ọ bụrụ ndị ọzọ ka anyị debelụ, ọnwa anyị ka anyị debelụ, maka anyị ga-anyọkwanya bụ ụwa ma ọ sọla anyị ma ọ sọla anyị. Akwụkwọ ụgha gwara anyị na okike ka na-eke mmadụ kwa ụbọchị kwa ụbọchị. Akụkọ ụgha gwara anyị na o kelu mmadụ mgbe si asaa zubezie ike. Ife niile anyị na-afụ n'ụwa taa, nke anyị tụrụ ime na nke anyị ka ya atụ atụ na ndị anyị mụtara amụta bụ ndị ochie na-echighata. Nwa bekee mụ ya, nwa bekee ma nke a ya kpata na nwa bekee nwere nsọpụrụ n'ebe nne na nna nọ, na ọ na-eje n'inyi ozu na-edebelu nne ya na nna ya na nne nne na nna nna. Ọmụ akụkọ fa niile ọ ga-agwa anyị sị na nke a bụ her tree, family tree, na nke bụ nne ya, na nke bụ nne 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 ya, na nke bụ nna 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 ya, na nke bụ ebe o si bịa. Nwa bekee ma fa ncha oge na-elu obulu gịnị, obulu flawa, o jee n'inyi ozu onye nwụrụ anwụ, o debe ife ike mee nya, o jee ebe a baa akwa kpokuo enya si ya ma elu m nka ma elu m nka. Ọmụa nwa ọma sị na nke bụ nne ya nke bịara ụwa, na nke bụ nne ya nke bịara ụwa. Ka ezi ka anyị si malụsie eziokwu na-asị onwe anyị asị, mmadụ na-ezu onwe ya ori. Ọ nke a bụ ife afa jụrụ Igbo n'oge gara aga kwuru okwu. Nke a bụ ajụjụ afa jụrụ Igbo. Nwaanyị a na-atụ ime na-asị tupu ya atụ ime na onye ọzọ ga-azụli ya nwa. O nwere nwaanyị o ji nke a bụ echiche na ụmụ niile ya ya amụ na onye ọzọ ya azụ. Mana ife a bụ ife anyị na-afụ n'ala Igbo. Anyị ncha tụm n'ọfịa, tụm n'ụzọ. Maka gịnị? Anọ m na UK, amụrọ m ebe ị nọ ege. Maka gịnị? Na obodo adịrọ mma. Maka gịnị? Na anyị agbarapụgo echiche nke anyị. Maka gịnị? Na anyị agbarapụgo ife ji ụwa nke anyị. Maka gịnị? Na anyị ekwego ka anyị bụrụ ndị aghọlịla aghọlị. Maka gịnị? Na anyị ewelugo akwụkwọ ụgha wee fachie ntị, wee fachie ụbụlụ, wee wepụ amamife. Anyị wee na-ekpukeli afụfụ. Etu a bụ ndụ anyị bụ ndị Igbo. Ụfọdụ n'ime anyị nọrụzie obodo fanọ fa amụta ụmụaka, ụmụaka fa ejebe akwụkwọ, fa jesi akwụkwọ, fa atọ na mba, fa adị esi anyị ana ọ agha ọ ọ ọ kedụzi ife ndị Igbo na-akpụ ya. Anyị edi edu n'afa maka na anyị na fa siri ofu ebe bịa. Anyị bụ ndị Igbo mana fa bụ ndị UK ma ndị India. Anaba aghalụ ọwa anyị bụ ndị Igbo. Anyị nọ n'akwa, onye na-eti anyị? Anyị mere onwe anyị, anyị na-eti onwe anyị. Tata bụ mgbọsị nke ikpeazụ n'ọnwa ịlọchi na ọnwa ịlọ ụwa. N'izu na-abịa anyị ga-aba n'ọnwa ịlọ mmụọ. Ịlọ mmụọ, mmụọ bụ ebe chi si pụta. Ya bụ na akụkọ anyị ji ọka ya na-aga. Akụkọ anyị ji bịa taa ọka ya na-aga. Akụkọ anyị ji bịa n'ọnwa a ọka ya na-aga. Maka na anyị ga-aghọta ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. O nwere mgbe anyị kwuru ya bụ okwu, mgbe anyị na-akọ akụkọ maka okpukpu okpukpu, mgbe anyị na-akọ akụkọ maka ụmụ atụ, ụmụ atụ bụrụ ụmụ ọjị, ụmụ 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 iyi si n'ụmụ iyi bata n'ụmụ ụmụ adụ. Fa niile anyị kwuru anyị metụtara ya aka na ọmalụ mala ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Ọmanụ mala ebe mmiri si banye n'opi ụgbọgụrụ. Ofeke nọ na-efegharị, ofegharịsịa ọ tụọ onye ọzọ aka si na onye ọzọ omelie. Ofeke enwere mgbe o ji kweta na onye amela onwe ya. Ofeke enwero ka ofeke kweta na onye amela onwe ya. Ọ bụ na nne ya emere ya, nne ya eme ya. Ọ bụ na nne ya emere ya, ofu agadi nwaanyị nwe eme ya. Mgbe ọbụla ofu agadi nwaanyị, ọ bụ na dibịa gwara ya na agadi nwaanyị melie, pastọ agwa ya na agadi nwaanyị melie. Ọ bụ na pastọ agwara ya na agadi nwaanyị melie, man of God agwa ya na agadi nwaanyị melie. Ọ bụ na pastọ na man of God agwara ya na agadi nwaanyị melie, evangelist agwa ya na agadi nwaanyị melie. Mgbe ọbụla ije dị n'ụkwụ, ọ na-eje njụ, ọ na-achọ onye agha atụli aka na onye akpata na o merọ nka, na onye akpata na nke emerọ na ndụ a, na onye akpata na nke emerọ na ndụ a. Ọ na-achọ onye ọya atụ aka, maka na akụkọ ụgha agwago anyị, anyị bụrụ ndị na-etoro eto, na ọ bụrụ na imekọbasịa mụnwa ata afụfụ a, mmekọbasịa gị nwa ata afụfụ a. Nke a bụ ife akwụkwọ ụwa gwara anyị, mana ụgha ka ọ bụ. Igbo gwara anyị na anyị ga na-eso ezi eziokwu. Nke abụọ mma, nke a bụ ife dị mma. Ka udo dịla unu ụmụnne m. Ekene ọmanụ. Izu na-abịanụ ikekwe ọka mma, maka gịnị na anyị tata adịgo ka ọ ga-adị. Na-adịkwala unu mma ka anyị na-aganụ, ka anyị na-atọsa ngwugwu a, ka anyị na-atọsa ngwugwu ụwa anyị, ka anyị wee na-ama. Ekene ọmanụ. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Udo na ụmụnne m. Ngozi Chukwuka Adaobi Ijele. Ekenekwanụ m unu taa. Ekene ọma. Ka ọ dịbanụ.